ọnụ wee bịa gbakwu okwu anyị ọnụ ọka asụrụ ụzarị ọ naghị apụ ịnwa chacha okwu anyị ọnụ na ihe ọbịa bụrụ agụ ife ntị dị ire n'ọdụ na mbọ buusu jebe ọgụ mbụ ya na-akwụ ọtọ mana buusu anaghị eji ọgụ mbụ ya na-eyi mbe dị ya ikuonu m ọbịa bụ emesi ibe ike kwepụ esi ebe a binye ogwe ebe a mechaa ka ị na-aha na abụrụ ị naghị ọgbọ ji egbu mmanwụ mụ na a na-abọjebe ejenya bụ ije ejenya bụ mgbachere chere o nwere ibi ama na-agakwere na mkpakpa ụbọchị chere chere o nwere ibe chọkọ amara amara onye na-etudo ego sụgwanụ m onye njide onye ịbịa di ya ebutu dike ebutu nwanne m ekenesi ihe ike ana m achọ nke o ji eme ọda echekwenye ya eji m okwu na ngwugwu wee bịabịa ele nwe ụlọ na ada ele si ruo ụlọ na ngwuru obiri ebiri eso na ndị hibere ya nwankwa na aka ọ bụ n'ọka nọ ndụ ụfụmụ mmanwụ woji agbaghị ji ebuti ya na ngwugwu be mmanwụ esi na obu nnite edi nnebu odido wee bịa ya anyị nwa nwaanyị nwere ibe niile ka m gwa gị eziokwu onye riri ya na ike hehehe na-atọ na nlacha mmanụ ka m gwa m unu eziokwu owe ibe eji emecha ọ mmanwụ na-abịakwa akara ọkụka ka anya bụ mbem ka anya bụ ọkụka n'ezie anaba abịaba bịawakwuo kpakpankolo anyị emegwu ọnwa kpakpankolo anyị emegwu ọnwa chere chere ọ na-abụ mma mbem echerekwa m ọzọ okwu anyị ọnụ nyara igwetekwa ọ na-agweta na m egwepụtakwa o nweghị ibe eji eloducha moto draiva atụba egwu ivu